okenye wee mali hapụ ya bụ Reverend Dr. Fidelis Oke Onwurufọ ụkọchukwu Osebụlụ ụwa okenye ka anyị mali ya nnukwu mmadụ n'ezi Owere nna anya ga-adịrị mma Igbo okorobịa ana m anabata gị anabata ibe anyị ụmụnna na ụmụnne na ifite ezue na-egwu ọnwa na izu ụmụnna n'ọgbakọ ka anyị ji enyocha ihe ụfọdụ gasị miri emi nzolo ezo anyị ji biri ihe mere anyị ndị ebe anyị bụ ọ ihe a mere anyị bụrụ ndị Igbo omenanị na ọdịnanị na asụsụ na ka ndị si biri webatazie inu bụkwa na ihe na-egosi ihe ndị Igbo nwere na be ha ma akụkọ ma ihe gbaa ha okirikiri ihe na-eji atụ ihe onye ka ha na-ene ya na-atụ inu afọ ihe ha nwere na be ha onye ma eji onwe inu ndị eji okwute atụ ma mbe ma aja ma osisi ma ube ma ihe inu ada adị n'ikuku ọ ife afụla ya ga-eji atụ inu ijikọta ha niile onye omenala Igbo anya bụ ka anyị tụne inu ụfọdụ ga-ewelite isi tata inu ada agwa ọgụ anyị na-eri ka ọgwa na-apịwaju ọkụ otu a ka eke si mee ya nwere ihe dị na be nna anyị ahụ na-agwụ agwụ inu ka anyị ga-abanye n'ime keketa ka anyị kpọkpọtụrụ onye nke mbụ bụ Ugoanozie na-aba agana inu ya ka anyị eweta ofu na mbido inu ya si na naanị edebe nka ochie naanị wee kwaba nke ọfụ a na-edebe nka ochie naanị wee kwaba nke ọfụ nka bụ ịtụ ihe ịtụ iru mmụọ ịtụ ọnụ ụzọ ámá onye nka na-atụ ekwe onye nka na-atụ ịma oge gboo kịta iji ọnụ ụzọ onye eji igwe eme ọnụ ụzọ ámá oge gboo bụ osisi ka ha ji eme iru ọnụ ụzọ esisi ahụ iru mmadụ ma ichi gwusi ọnụ ụzọ onye ka na-akpọ ịkwa nka ma ọ bụ ịtụ nka ọ ndị nka na-alụkwa ijere mma ihe na ndị Igbo ji eme egwuregwu ọ nka na-eme ọ bụ efukwa ụlọ mma n'oge gboo ọ nka ka ejikwa wee lụ ya nka bụ ife nọ n'isi mmadụ eme ka afọ anya ọnya bụ nka ihe nọ n'ime isi ọgụ isi echesi ya eche wee mezie ya ka afọ ya anya ọnya bụ nka ịnọdụ ichetasịa ụlọ mma ọ na-agadi isi ụlọ mma nkọta isebe esebe ka a wee nke efu ya anya wee lụwa ya alụwa ka e weke efu ya anya ọnya bụ nka inu a wee sị na na-edobe nka ochie naanị wee kwaba nke ọfụ iji ebe onye na-atụ nka ese na-achọ nkịta ọmekwe na ụdị ekwe njọ o wee kwuo ochie dị na be ịchọ ka ịtụọ nke ọfụ iburu nke ochie jebe ka ilu ka onye na-atụ ekwe wee mara ụdị ekwe ị chọrọ achọrọ m ka ịtụọ mmekwe ji okwe wee tụ maka na-enwe isi eji atụ ihe ọ bụrụ isi onye ka iburu wee tụọ okwe enwere ise o nwere nke eji ọjị atụ ọjị na kachacha mma iji wee tụ ihe ọjị a na-agba ụtọ ejikwa okwe isi okwe atụ wee dịrị gaba igosi onye na-atụ nka na ihe ị chọrọ o wee nedi anya wee tụọrọ gị ụdị nke ị chọrọ a na-edodowe nka ochie naanị tupu atọwa nke ọfụ nke ịbụa bụ na onwe onye ga-enwe ihe sị na ihe ahụ na-adịrọzie mma ka m ntụfu ya ka nje weta nke ọfụ atụfukwara ya ahụ maka na nke ije weta nke ọfụ ilu ya afụzi ọ bụrụ na nke ochie etufu ịbata ịgbalịzi aka ọgụ ụfọdụ igwe ụfọdụ efo onye nata mefo ndị a ọsị ya na achọrọ m na ụgbọ anyị a ị na-anya ma n'ụlọ anyị bi na adọzi ma achọrọ m ka m lụalụ n'elu na ụlọ anyị bie na-ene nwezi ka ọ dịzị ndị mmadụ hafụ ya ha na-akparị m na-achọrọ m ka unu jee biri be mma oke ha ka m kutuo na a na-ekwu ọkụrụ na debe narị ghara unu na Lagos
hekepụ n'ụlọ hekepụ mmiri ọ na-arịta afọ ezi anya ọzọ ekwena ka ọ kụtuo ya na na-edo isi nna biko ịchọ ịlụla gị nọ jee na-alụ ka anyị bigo nna nke ochie ya ka anyị kwa aga na na-edebe nke ochie na tupu akwa nke ọfụ oge ụfọdụ efu mmadụ osi nwunye na ka ezi ebe igwe a na ihe a ite a na-ajụ oyi dị ma ọ bụrụ ụgbọala nwunye njele si nwunye na mmegotara nke ọfụ na-agotagodu tupu ọ lee ọtụtụ ihe anyị si ka anyị lee wee gota nke ọfụ n'onwe ebe anyị pụta ka anyị lee ụna ka anyị wee jegota n'ọfụ ka anyị lee ụlọ ọzọ o wee lee ụlọ nna ya lụta nọ nche ebe nwunye na nwunye ebi wee sị ka anyị jegote gbata anyị na nkwele sọ ka anyị biri be ndị a nọ tupu ahụ na alụpụta ọna tupu ọnwa isii na ọnwa ịtọ ka na ha chapịa o wee lee ụlọ oketa n'ụlọ nna ha si nwunye ka anyị kwa aga n'ụlọ ndị ka anyị jee ozugbo na-elecha ụlọ a ego a niligolu ma ọ bụ ozugbo na-elesi ọgụ nwoke nwụọ ma ọ bụ nna ya ọ wee were ego a o lepụgo ụlọ gota nwa ọzọ ogotogode nsị ife na-arịgo elu kịta ọ ya alụmụzi nke afọ si na ọ ya alụ ọ bụla bụ na ọ nwezi ụlọ bidobe mmadụ anyị ịkọsi nke ego wee alụ ụlọ ọlụnwụzie a na-esi a na-edobe ndị okenye na-afụ ụdị ha nwere ọlụ pụta anụ ọlụ asị ndị ya bido n'Enugwu na ma akwụsị nka ka ndị akwụkwọ na maghị alụzi nye ndị a ka je bido nke emi nna ya sị ya jee bidogodo tupu esi nna ya alụzi a na-edebe nke ochie na tupu akwawa nke ọfụ ike de akwụkwọ si nna ya alụzi ilu n'Enugwu asịghị na ọlụ ahụ na-enye gị onye ọzọ ịchọba ọlụ ọ ndị okenye na-afụ ụdị ha na-eto eto fụ ihe ụfọdụ ha makọrọ emere ọ pụọ onye ya afịa ọnya mee na onye nwere nna nwere ife okwu a bụ okwu nna okwu diọkpara oge ụfọdụ na-ezikwa n'ọnụ ndị nwunye apụta nwunye asị biko na elena ite a na-ajụ ya enwe biko ka anyị na-emegodi ihe ha bịa ka nle ya ka ngote ọzọ nwanne echi aka le na ole ga-eji gosi ya wee mee ihe ọzọ nwaanyị amụgolo ụdị dị ọ na-anụ ọ ya ebulu ihe apụ ale mgbagotazịa na-apụta n'ụzọ ama ebe ego a enwe m ihe mere ego ọya inu apụta ife ha na-edobe nka ochie na anyị tụpakwa nke ọfụ ka anyị were sọsọ ofu na nke nkụkọdịkọ were onye ọzọ na-ewerekwa na-ese okwu na be Chukwuma Ugoke onye Nsụka ọ sị na anụ ji eze ali enu ma lụọ isi na-enu inu anụ ji eze ali enu ma lụọ isi na-enu inu ka anyị gbafelu nke banye na be Chibụnna bụ onye Igbo ukwu ọ sị na ihe nkịta fụ wee na-agba ụja ka atụrụ fụ na-egbuo n'anya ma onwe ndị ihe na-adị n'ọkụ onwe onye ahụ ka atụrụ fụ na-egbuo n'anya onwe onye ahụ ime ya ife onye ekwu edi ọ ya afọ isie mgbọsị afọ kama kwa gịnị ha nwụọ kama kwa mmerụọ mmadụ kama kwa ogbue mmadụ kama kwa osuo ụlọ kama ka mechaziri echi na ọtara aka n'ọnụ ife nkịta fụ na-agba ụja atụrụ fụ na-egbuo n'anya ọnya mere ọgụ ụfọdụ na-asị nwaanyị na-asị di ikwa ibe mere bịa ka ijefu ndị ya sị ka ọ dị echi na anyị eje ebe ahụ na-abanye efu ihe mere nwatakịrị a na aka gbatazi abata n'ike adịghọ m nye na m nri ka nke ime ka m wụ arụ aka gbatazi abata nwoke agba ihe ọ na-agbanalụ ọmago n'ọnwa ego a nke nọ n'ụlọ akwụkwọ ya bịa were echikwu na chukwu tichafuo m ya echi ọbịa sara m aka nwoke mmadụ mara otu umie ha onye gba ọtọ ada eti aka n'akpa ọ magolu n'otu ihe si ekwụrụ nwaanyị na-enu nnu ka anyị jee ka anyị fụ isie ka anyị kpọrọ ha ndị uwe ojii ka oke mmadụ na-adị ya adịghị maka ọ magolu na ha nupụta m nkịta kwaka ele m ndị a oge ụfọdụ na-eji anya emegbu ihe ụfọdụ ụhawi na n'isi alụchiji efu ojikwafuo obuluga na anụmanụkwana ihe a ya
di ya si ya na ihe nkịta fụ na-egbu na-agba ụja ka atụrụ fụ oge ụfọdụ adị eji ike eme ụwa nkịta anyị fụ na-agba ọ maka na ọ na-agba onye ahụ ụja ndị ọrụ onye ori na-abịa ọgba ya ụta nkịta daluo anyị nwụọ atụrụ ya nọ n'ebe ọkwụ na-ene anya ya mana atụrụkwa ebe ahụ ọchịchị bịa gbakwu ụtụtụ atụrụ apụta ọ bụ na nkịta anwụgo ha na-eji ike eme ụwa a sị na nkịta dị ndụ karịa agụ nwụrụ anwụ nkịta dị ndụ karịa agụ nwụrụ anwụ ma agụ anwụgodu nkịta dị ndụ anwụ ezuru ọhụrụ n'ọba ilu a si n'aka Chibunna m ka anyị nene nke a si n'aka Ndubuisi Mba ka anyị bụ nene nke Sọnde nke Okoli onye isi ọfịa Sọnde ọ sị na na-agba ọgwụ na-achọghị inye nwa ogbenye ụtara asị ya jee kwa aka n'osimiri ụtara asị ya jee kwa aka n'osimiri enwe na oge gboo enweghị mmiri nso nso otu esi enwe nkịta o jee ịkwa ka ọkwa kapụtakwa oge gboo eyi eje n'orimiri ma ọ na mmiri bụ unu jekwa aka tupu ije nata ụnụ erisigo nri afọ erisigo jekwa aka site na mmiri adịkwa sị ihe mara ya akwanata aka jee na mmiri jekwa aka jee na mmiri obodo ọnwụ na ọ bụ n'ụmụ oji bụ unu ọ nwe ebe mmiri unu dị onwe onye mmiri na-adị n'azụ be ha mmiri na-atata ebete aka tupu ije nya njekpọsị aka nata ọ bụ na erisego nri afọ onye achọghị inye nri asị a jee n'orimiri jee kwa aka ọ na-emekarị onye enweghị mmadụ ozugbo na-asị jekwa aka nne asị a tupu ịpụ nata n'orimiri eteka ya kwa aka ya jee kwa aka n'azụ ebe enyi na nwe mmiri mfọ na onwe onye nwe mmadụ mana onwe onye enweghị ma nwenye ekwuchitere gị ijee n'orimiri ahụ ịkwa aka tupu ịnata ọ bụ na-erichago ụtara afọ onye achọghị enye ụtara asị a jee n'orimiri jee kwa aka Tupac si shoe site wee site nke ọ sị na ije nwa ọkụkọ adadị egbe mma onye mere na ọgụ ụfọdụ anatasịa ụlọ na oge mmemme nna ga na-asị hapụ na apụ gị nọdụ ebe a na chi ejigo ezi a na-abụ nwatakịrị ihe eji asịrị ọkụkọ ọcha na zuo ezu bụ maka egbe ọkụkọ ọcha zuo ezu egbe ya n'elu fụ ọkụkọ ọcha pịa bulie ọkụ ndị ọzọ ga-anọkwa mana egbe anya fụtaghị ọsịsọ ndị agha si na chi ejikọ na mba ahụ nọ a na-achọ ọcha bụ nwatakịrị ka nje negharị anya na-akwekọrịta onwezi ihe nne ya na ije nwa ọkụkọ adadị egbe m onwe ọtụtụ nwe ofu onye ọbata ike bata n'ofu egbe wuru ofu onye nwere ezigbo ego nwere nwaanyị ya na nne ya dị wee lekọọ zụkọta mmanụ Igbo mesịa nwa ya wee nwezie ego wezi nwa a na-ewuzi n'ebe niile ebe ọ na-akpụ ya ụmụ nwaanyị ndị ọta a na-atajile nne ya anya nne ahụ nwere ike na-asị ya nwa m batakene n'ụlọ bachi ejikọ ichie ụzọ nwere ebe ị na-eje nwa ahụ nọ ndụ ka na-azụ ya na ọdawa ọkụkọ isi akwụsị egbe bịa nene ozugbo na-azọpụta okwu n'ezi ọnya bụ na-eme ife emie oge ụfọdụ ọtụtụ ihe na-eme n'ọchịchị ihe ụfọdụ a na-emenwu n'efifie onye a gwara ụdị ife a na gee ntị Chinedu bụ onye urum ọ sị na aka na-aga n'eze na ọ wụtaghị asọ mmiri ọ wụta ezi ule urum bụ ofu n'ime obodo dị na Anambra ebe na aka na-aga n'eze ọ wụtaghị asọ mmiri ọ wụta ezi ule ịmana ezi ule itinye n'aka n'ọnụ wepụta ife ọzọ ị ga-afụ n'aka ya asọ mmiri ife ọzọ ị ga-afụ nwụzi bụ ihe ọcha na-adị n'eze na onye ataghị atụ ọnya bụ ezi ule ọnya mere ewu ji wee sị na ezi ule na-esi na chi ezi ule na-esi na chi ife ewu tachagodo atụ ezi ga-elerata ule
ewu adịghị mposi nkịta na-eri mposi eze na-adị ọcha ife eze nkịta na-enwu nwere nkịta na-erichara ihe ọjọọ ọ na-ezi ebe ụdị iwu n'ezi ewu naghị eri ihe ọjọọ nọọsụ akwụkwọ ndụ ka ọ na-atatụsa ezi ele ule ewu na ezi ule na-esi na chi na nkịta na-eri ihe ọrịa ọgọrị ihe ọrọ fụrụ onye ọrụ eri eze nkịta na-enwu n'Igbo si na anyị na eze na-enwuzi eze nkịta nwere na-enwude eze nkịta na eze mana nkịta na-ebichete ezi awụchala onwe ya ewu si na eze ule na-esi na chi onye aka na-agụ n'eze ọ wetaghị asọ mmiri ọ weta eze ule onye nkwụgharị onye ọṅụ onye na-achọ okwu onye na ha anụ ife onye na-eme mpụ ndị Igbo si na agụ na-awa ọhịa chi ya na-agụrụ ya ụbọchị agụ na-awa ọfịa chi ya na-agụrụ ya ụbọchị ifu ka agụ na-abata n'ọfịa ndị mmadụ gba ụmụ anụ ndị ọzọ na-agba na onye nwụrụ n'ahịa na agụ nọ n'obodo agụ ada anọte aka agụ nọ n'obodo ọ nọkọ n'ofu izu ka egbuo ya ọ nọkọ n'abalị eto egbuo ya ọ bụrụ ka agụ na-awa ọfịa chi ya na-agụrụ ya ụbọchị ọ bụrụ agụ ga-abata na Ọnịsha ma ọ bụ bata n'Enugu agụ tupu abalị eto egbughị ya ọ nke ogbute mmadụ ogige a na-agbalị ọsọ mana onye anọcha aka maka onye nwụra nọ n'ọncha ga-achọ igbu nye agụ na-egbu ya naghị anọkọta agụ na-agba ọfịa chi ya na-agụrụ ya ụbọchị ogodo ndị a na-ezu ori ife a na-anọcha aka tupu ọnwa isii tupu mgbe arọ ya chọghị ya afụzi agụ na-agba ọfịa chi ya na-agụrụ ya ụbọchị ife ọbụla onye ọbụla aka ọbụla na-aga n'eze ọ wetaghị asọ mmiri ọ weta eze ule ọ nwere onye na-eme ife ọjọọ na-anọte aka obodo nta na-egbu mmadụ ọ ga-anụrụ aga ikpeazụ anụrụ ọtụtụ ndị mmadụ na-eri anụ mmadụ bute afta ya mgbe afọ ozugbo agha na ebe ndị ọtụtụ ndị agha riri anụ mmadụ ara ha na-aza aza ha na-anwụ tupu arụ ịtọ enyomza agha agha ikpeazụ anụ agha Naịjirịa tupu arụ ịtọ enyomza agha niile arịrị anụ mmadụ nwụchapụ efe ụkwụ ha aza si anyị fụchara anyị nọ anyị mụcha ha baa ụkwụ ya aza aka ya aza ọnụ ya ntị ya aza 1970 71 72 niile arịrị anụ mmadụ n'agha mgbado n'oge ha na-erikwa ya obinyem ya ka nta manọzi na-agụ ụfọdụ asị na isi m aba n'ọba ekele na mama nta anụ mmadụ n'ọnụ ụfọdụ ewere iwe ndị ha na-eme n'ọnụ ndị ilu anyị n'ọnụ si ma anụ o chefuo na onye na-achọ onye oyi egbu na-achọ onye ga-egbu ya n'ihi na arịrị anụ aka na-agụ n'eze aka na-aba n'ọnụ ọ wetaghị eze ule ọ weta asọ mmiri iluo na be ekwe bụ onye nzam ịnụ aka ya enweta ọ sị na ọ na-abụ ekute mmiri ọ dọrọ mma ekughachi ya n'ebe o si wee bịa ekute mmiri ọ dịghị mma ekughachi mmiri ahụ n'ebe o si wee bịa nna gị ekute mmiri ọ bụ na ahịfịa dị n'ime mmiri ahụ ebule mmiri ahụ ewu gị n'ezi mmiri ahụ anachi aga n'ebe o si wee bịa maka ọ na-anị ka mmiri niile na-esi abịa mmiri niile a na-echu n'oge bụ onye na-echu mmiri n'elu onwe onye na-echu mmiri n'elu osisi eziokwu na na-esi n'elu zoo mana nke mmadụ ji eme ihe na anịkọ na-esi apụta mmiri niile a na-echu na-ekwu na nwe onye na-echu mmiri ojekọta mmiri n'elu igwe ebe mmiri si ezo ezo ekute mmiri ọ dịghị mma ekughachie n'ebe o si wee bịa mmiri azụkutere m tụkwacha dị n'ime ya eburu m akịka nwoke n'ezi mmiri anachighị aga azụ na ebe o si wee bịa ọnya mere na onye maara ife onye aghọta ihe ọfụma bụ onye jegoro anụkwaghị m ndị gboo mmalụ na anụkwaghị m na-emebi ife abụcha anụkwaghị n'oge gboo ihe ekwesị ka agbaghị anụkwaghị m ọzọ ọ na kịta akọghị kacha nọ na ndị ya ebi izi n'oche ha ji gbasa na ha si onye ọna nke zalụ ndị gboo mechara anụkwaghị m na-achọ ịgbagha anụkwaghị m onye ọna ga-ama ebowu nkwụ n'isi tụnye ya abụbụ ube onye fụ ngụa bụ
bụ nkwụ ejebe unu nwaanyị ka ya ebu ya ngwa bụ nkwụ asị ka jefụ nna gị maka oge ahụ kịta ịchọ ịfụ mmadụ ịchọ ijebe ọgọ ya ebe nkwụ n'ụgbọ na eburu gaba oge ahụ na ya ebu ya n'isi nwaanyị ahụ eburu nkwụ n'isi na-aga ka ejefu nna gị nna gị na-awa ji ka eje ebe unu nọ na a na-alọ mmụọ ka eje ebe unu nte ofe ite nkwụ enu bubu ya nwaanyị ebute ya ewere ụkwụ jebe mana ihe dịzi iche bụ na nkwụ egwu aga etunye abụbụ ube n'ihe enu nwaanyị amara ihe egwu aga oge ebechaghị ihe nkwụ a n'isi na nkwụ na-agba agbọ mgbe oburugo n'isi afanye abụbụ ube n'enu ọnụ ite ahụ na-aga onye ọbụla afọ nkwụ afe n'isi ube abụbụ etighara abụ ube na ite nkwụ ebu mana ubelebelụ etighara akwụ ube n'ọnụ ite nkwụ igbo ebu ejebe ọgọ onye ọbụla afọ ya n'ezi ma na-anụ juo na ndị a bụkwa mmanya wee gaa na-akwa agwụ bekete ke ndị ha ma si maazị okeke na nwunye ọchakwa ha ebikọ na-ebi tupu nwaanyị ahụ elu obe nna ya onye ọbụla nọ n'obodo amalụgo na ndị anụ juo adịghị ezo anụkwaghị m ezo n'oge gboo abịazịa nwaanyị ọsọ n'oge nke anyị ka anụkwaghị na-atụ oge ahụ nwaanyị ọbụla ga-agba mbọ ka hapụ egwu anụkwaghị maka na agbaghanye ya ife na-eso eburi nne ọ na-abịa ekute mmiri ọdụ ha mma ekughachie n'ebe esi ekute Kings onye ichida si na ọmacha ncha adị ama ọkpa nne zọ n'ọma ahịa ọmacha ncha adị ama ọkpa nne zọ n'ọma afịa ịma na ọ nwere ọtụtụ ife na-emene n'ụwa anyị maara ife mana anyị na-ezuzu anyị toro ogo mana anyị dị mkpụmkpụ anyị na-eriju afọ mana agụụ na-agụ anyị na-afụ ụzọ mana anyị kpụrụ isi o siri ha na-ekwu maka ya ọ bụrụ ịhafụ onye doghị anya nọ na-afụ ụzọ na o nwere anya na-abụ na ọ nọkọta ojebe ebe ọ ya agba afa ifu na okpuru isi anyị ụwa ya emika o nwere onye na-eriju afọ mana agụụ na-agụ ya nke ọ bụrụ na agụụ na-agụ ya bụ arụ adịrị ya agụụ arụ ike a na-agụ ya ọnụ na-eriju afọ o nwere ndị tolo ogo mana ha dị mkpụmkpụ nwa onye ma ife ma ọnụ na-ezuzu ezu onye o nwere ebe alụ ọmara ifere nne ọmụkata ife onye a mere ife a na onye mere ife a nkwa uche ọ bụrụ onye ahụ a na-asụ na ọmaka ife mezie ihe eji ịkpọ onye nzuzu otu aka ụwa dị onwe ndị na-afụ ụzọ pụọ isi nwee ndị toro ogo dị mkpụmkpụ nwee ndị ma ife o si n'ihe a na-ekwu maka ya gbasara ihe mara ebe ịkwụ ịnụ asị na ọmacha ncha ada ama ọkpa nne ezo na-afịa ịbatara n'afịa ọkpa mmadụ ọkpa nwoke zọ na ọkpa nwaanyị zọ na na-eyitenu ọkpa ụmụ nwaanyị niile bịara afịa iwee sị na ọkpa nne m nwaanyị ekwetaghị na-ekwu ọ bụkwa ụdị ya ya na o nwere ife zoro ezo ịfụ nwa amụrụ ọfụ kịta bụ nwoke ya sị na nwaanyị ọ ya anụ na mgbe o tolitere ka ihe eme nwunye asịgodo nụtarịa nwaanyị si na onye aka ọ ya oto nte ọ sị na ya achọghị onye nka ịfụ onye ahụ na-anwụ ya sị na ọ ya anwụ mbọsị eke olu mbọsị eke ori ikecha nri ofụma ya ahụ mbọsị ahụ nwee ike ibule ụzọ nwụọlị bibi ọmacha ncha nwee ife mmadụ ama ihe mmadụ afụ m ọ nwe onye ga-anọdụ n'ụwa na-afụjuo m anya ọfụbeghị dị ihe onwe ezinụlọ onwe onye afụbeghị ọnwụ nne maka na nne ya nọ mụsọ ya afụ ọnwụ nne ọfụ ihe ndị nne ha nwụ na-agabiga onwe onye akwanụghị ozu onwe onye ozu anwụnụghị n'anya ya na be ha nne ya nọ
nne ya nọ ụmụnne ise nọcha ọnụ nwunye ụmụ ya nọchara ọkwabeghị ozu ọfụbeghị mbọsị oge ọ na-eje ụlọ ọnwụ mana ọ gbabeghị otu ọ gbasa n'uhi ya mbọsị ọ ga-agbasị ya ọ bịa malụ gbago gbada enwe sị na mgbe ya ji malụ na enu dị naanị mbọsị ya na-aga naanị wee daba onunu ya ma ọ bụ na enu dị naanị ya chere na ha n'iwu ya ọ na-agbanye enu sị ọ na-enu na-akụ nọ naanị sị na ada na mgbada nwere isi na mbọsị ya mụra na enu dị naanị mbọsị ya na-aga naanị wee dabazi onunu dị naanị ya ma na enu dịkwa naanị o nwere onye kemgbe o ji ebi ụwa agụ n'uhi ya ọ mabeghị ihe ọgwụ ụkọ maka ibi na amụnyere na mma tolite kpatakwa ego mbọsị ọ ga-achọ ego achọ mbọsị ọ ya agazu ya ahụ ọ ya azụ onye akụ ogbenye na-afụ enu ha dị ọ naanị ọmụta ncha da ama ọkpa nne ya n'ọgbafịa ọnya bụ na ọgụ ụfọdụ na-ekpe ekpere ka ihe ụfọdụ dị eme na gị maka na ọ nwere ike o meghị ya dị ndụ fụ ya ya ekwe ya ihe emenwe dị na ya n'ọnya amaghị ife ma ọgbara ịbalị ọmụcha ncha mana ụdị ihe emenụghọ gị ife oge ụfọdụ esi efu mmadụ asị akarịgo m ịnụ ọgụ ife ọkwa bịabeghọ ife iji karịa ịnụ ọgụ bụ na iche na ọgụ dị gị n'aka ogwe mgbe ya ji nọgụ mmadụ ebune ego ntọ na adịgoro gị na-etighị ọkpọ ndị na-anụ ọgụ na-apịa ọ bụrụ onye mma na mmadụ bụrụ ogo tụọ gị na-adị ebe ikwe dị ịma nnụ ọgụ a onye asị na nwere mmadụ daba na-anụ ọgụ na-apịa mkpọ mana amahụ na ịchọghị ịnụ ọgụ na mmadụ chọrọ okwu ha na-ekwu ị na-achọghị ịgbada ọzọ bụrụ gị tụọ gị naanị otu aka ihe ụwa dị onwe ihe eji ụkwụ agbanahụ nwefe ọnya na-eji ese onye aṅụghị nye ebi na nga na-ejighị owu eme ọnụ na nwere onye maara echi na ife na-agaghị na-agaghị ọmacha ncha adịrọ n'elu ụwa chacha oyaka nwa onye idani ọ dịcha afa dị n'ụdị n'oge gboo afọ ọ sị na onye nzuzu na-atụfu ihe ọ na-achị ya ndụ wee gbara aka o yitere inu izizi anyị ji wee bido inu ahụ ọ ga-abụkwa ihe a uganozi esi na-edobe nka ochie naanị wee kwụkwọ nke ọfụ oyaka nwa onye idani sị na onye nzuzu na-atụfu ị na-echekwa ya ndụ gbara aka ife onye nnaba ahụ ite ọfụma ka anyị gafee ya Obinna onye Ifite Dunu sị na akụ oyibo si na ya maalụ na mmiri ga-akụ ya akụkọ wee jiri nwayọọ bụrụ nke ya igolo enu mmiri ga-akụ ya akụkọ nwe bụrụ nke igolo enu ịma na nnọọ ije mbibi ego ka ya manye nwe mmadụ onwe ihe ụfọdụ ya akpachapụ anya ka ichekwudo mmadụ fagharịpụ gị akụ oyibo sị na ama na mmiri ga-akọ m ụkọ ụfọdụ asị mba na ọkọ ọgọ nwoke kunye mmiri na onye ọbụla ebu na-enwe mmiri na onwe mmiri ada nwaanyị nwere n'ọnụ ichekwudo mmadụ ete aja ije ọ dị ka ikwuja gị ihe niile akụ oyibo ese ike ịyọ mmadụ ihe adịghọ m na amamụ ndị mmadụ ka m kuru mmiri ligolo elu ọ gwa m ka m ṅụọ ife mmadụ nwere onwe ya enwere ihe dị ka ya inwe ụlọ nke gị inwe ubi nke gị inwe efe nke gị inwe ite nke gị inwe ngazi nke gị inwe nwa nke gị ihe mmadụ nwere nwe ụgbọala nke gị ihe ọnya ka a na-agbalụ mbọ ichekwudo mmadụ eji akpa ya ka o buzi anyị ngwere ụgbọala mmadụ ha mma kpere kede m nwa gị ka m na-abịrị na m achọghị ịkpọpụ nke a akpọpụ ọ nwere onye ga-agaghị ya na ụlọ nwa gị nwa gị ihe ịchọrọ iji eme ka ihe eji ewe eme ebe ịchọ ka o biri nwa m achọrọ ka m na nke a biri akpọpụ iwere aka onye nwere na-eke mana ichekwudo nwa onye ọzọ nwa gị merụwa ahụ n'ụkwụ ọbara na-agbụ ya
kpọrọ aja ebe ya edozi ọbara kwụsị mana nwa mmadụ mmerụ ahụ ị na-eche maka ihe ahụ o mere na-eche ihe agwa nne ya ị na-eche ihe ya akọwara ha mmerụ nwa ha n'ụkwụ ọgụ ụfọdụ ife furu ụmụ ihe mebi ọ na-aka mma karịa ihe mmadụ emebi n'aka gị ihe mebiri idie ya ife ufuo idie ya mana ndị mmadụ na-enyegidere owe efu n'ahụ ị na-anya n'ihe efu ị na-anya ihe agwa onye ahụ mbọsị iyi akọwa ọfụma ndị Igbo si na agadi nwaanyị ji okpiri wee ji ọkpọlọtọ wee kụgbuo atụ ya akọgide ihe ya na ihe jere ọkpọlọtọ bụ okporo ata kpọọ nkụ ka agadi nwaanyị wee sị na ọnya ka ji wee gbuo atụ eme na atụ sigburu onwe n'ike na ajọ anụ o wee sị anyị na okpolọtọ ka ji wee kedu aka agadi nwaanyị ji wee kọgbuo anụ ọ ya akọgide nne ekwebeghị ha ihe gburu atụ a na onye awụọ na keris na gịnị ihe jere anya ịkọ akwa kọchasị upe onye ka ọ na-akọ na mekwe onye ọzọ na onye nwaanyị ahụ kwuru na ji ihe akọgide chieji efu ihe mmadụ nwere bụ nke ya na aka mma anya ka eji agbalụ mbọ ka m lụta ụlọ nke m ka m nwa nwaanyị nke m ka m nwee nwa nke m ka m nwee ubi nke m ka m nwee ọba nke m nwee ụgbọala nke m ọnyanwa bụ na ọ na-anahụ mmadụ enwe ọnwụ ọ dị mma ife anya ọ dakwue ị na-adịkwa ihe m na-ekwu ọ bụzi gịnị olubere ọ na-abụ onye toghị mmiri aka oyibo ọṅụwazi nkwụ na-eme adị mma echetara m ọfụma a na-echefu ụdị ha echefu ka anyị banye na be Apollos ka ọ bụ afọ onye nka ọ sị na mgbe ya okenye ịfọrọ na ọdịka ichefu wee nwụọ ọchọgbu m ozi kpọrọ enwe ọnwụ na ọkwa enwe ụka ịkpọrọ mgbe niile enwe ọnwụ izu chukwu ọya mere na anyị dị ebụa ndụrụ sịrị na ihe eji adịrị ebu eje n'ubi ma onye afọ ka ibi efu ihe ndụrụ kwu eziokwu anyị na-echekata azụ na nke izuchukwu enwe ọnwụ onye nkwere ogidi
ọ sị nọ maka na mmiri bịa ma ndị bụ egbe ndị bụ mma wee bụrụzie ụzọ. Mmiri mara ndị bụ egbe ndị bụ mma wee bụrụzie ụzọ. Ọ dị maka mmiri ma ndị bụ egbe ọ kwesịrị na ndị bụ egbe ga-ebu ụzọ. Ndị na-ebu egbe ka a na-eso n'azụ n'oge agha su onye bụ egbe na onye bụ mma nwere ike ịkwụrụ ala ụka. Oge gbaa ka a na-ekwu okwu egbe ntụ ma ọ bụrụ egbe kịta mmiri mmanya oge na-aza egbe kịta mmiri mmanya ala ka ọ ya azakarị ịkpọtụrụ ya, mana n'oge gboo oge egbe ntụ a na-akwa egbe akwa n'oge gboo enwe aka na abụọ nwa aka ịtọ ebe ụdị ntụ ị ga-awụnye n'egbe wee sụọ wee wụnye agịrị ka eji eme mgbe egbe mgbe ahụ ma ọ bụ ite ọ na-akụwa ị na-esụ asụa o nwere ogologo ihe na-adịka mkpịsị na-eto aka aji asụ ogele egbe ịwụnye ntụ wụnyekwa ịwụnye agịrị sụkwa aka na abụ aka ịtọ wee luo ibulu egbe na-aga n'oge egbe ntụ egbe mmiri ma ha na ọya azazighị onye bụ na ibulu egbe mgbe ahụ ekwuchi ya aka n'ọnụ ụdị ihu naanị ka mmiri ma ha anya onye bụ maka gị mma ọ bịazịa ọnwụ na-eji mmadụ ịtọ wee bulu egbe na-eje agha mmadụ 18 wee bute mma mmadụ ịtọ na-ebu ụzọ ka echekwube ọgụ ụfọdụ ifo o nwere onye ya nwụọ n'ezinụlọ ha anachighị azụ afọ 18 ndị unu bụ ụzọ agafee unu ọnwụ dịkwara ka ịzụpụta go echegodo n'ọnya ga-azụ ụmụnne ndị ọzọ diọkpara ahụ wee dị afọ 13 tọọ nwaanyị nọ wee tọkwa nwoke ọzọ nke nwoke ọ tọziri afọ 12 diọkpara ndị afọ 13 na-eme ife ego na-eme ife niile ife wee menyanwụ nke onye bụ diọkpara nke dị afọ 12 unu bidokwa n'isi mmiri mma ndị bụ ife na-agasa ịfụ na onye nwe ya dafụ 15 agafegogo onye nwe ya dafụ 18 agafekwa agho nwa izi adụba afọ 13 na-akpa ike wee tụ ya nga o wee nwụọ n'ụzọ. Ịfụ na ndị na-ahụ ịgafe bụ afọ 13 ahụ onye nwe ndị ọkpara adafọ 12 afọ 12 ịgafe ya onye nwe adafọ 18 ịgafe ya onye nwe adafọ mana maka ifi na dịkpara agha tọrọ ụmụ nwaanyị na ụmụ nwaanyị isi tupu ọtọ dịkpara otu nwoke ọzọ ife wee mee nke ahụ bụ ụzọ dịkpara afọ 12 ibidokwago n'isi ndị na-afọ ibubu ụzọ enwe gafebe nke onye mere na nwa ịbịa ebe akwamozu onye nwe ya nwụcha onye ha enweta onwe ọkara onye ha pụọ ebe ọ na-ofu ezi anya mana ọgwụ ụfọdụ a na-enwe ọnọchie ọ bụ na onwe ga azụgide nwa zụta nwoke 3 nke adafọ 15 nke adafọ 18 nke adafọ 15 ọtara onye na onye ọnwụ mmadụ ada ntata mma chacha mana o nwere nke a ome aghọta ada ọkatọ mma nwere mgbe ọnwụ ji adị mma cha mana nke a nwụọ ike ọ bụla ofu nwa nwoke nwere n'ezinụlọ afọ ilu ewe ṅụọ aka ya mma na-erigagharị na nkọfu ihe mmiri ama ndị bụ egbe ndị bụ mma ebute ụzọ ọgụ ụfọdụ efe onye ọ bụrụ na ofu nwoke ahụ nwere n'ezinụlọ ọnwụ efu na onye nwa ya nwoke ahụ na-aba akagoghị mma nwa ya nwoke ka dị ka nwa ya nwoke n'aka ọ kagoghị mma ọfụzaghị n'ezi onye wetara gị ọnụ ọfụzaghị n'ezi ọ sịghị ndị aka nwa nwoke ọ ma na inwezi nwa nwoke ụmụ nwaanyị na-emekana ya anya mere onye ọbụla bịa ọ na-aya ochie ụwa aja eji ya eme ọnụ ka anyị nene inu a si na be mmadụ akọ na mmadụ abụrụ Chukwu onye Ọnịcha ọ sị na ọ na-abụ onye chụọ oke onwude ha ọ sị na ọ bụ oke amụsụ chụọ oke onwude ha sị ọrụ oke amụsụ mmadụ abụrụ Chukwu
mmadụ abụrụ Chukwu onye Ọnịcha ọ sị na onye chụọ oke onwude ha ọ sị n'ọka amụsụ ndị mmadụ na-emewekwa ya ọgụ ụfọdụ o nwere oke amụsụ ndị Igbo na-akpọ oke amụsụ kwa ndị Igbo ukwe na amụsụrụ nne ọ kịtazi ka a na-achọ ka ọ na amụsụ dị ka amagodo ebe otu o si wee dị kịta nyocha adịghị nne obodo ihe na-ekwu kịta ka ya ekweta ozugbo mana ọ n'oge gboo ahụ asị na ndị mmadụ asị na alụsị dị asị na nke na amụsụ dị nkwe ekweta mana kịta oke mmụta dị ihe ọ na-ekwu anyị enyocha ya nta malụ maọbụ eziokwu ọnwụ oke ya bụ ọbata n'ụlọ ị na-achụ ya achụ ya gide kpọbie ụkwụ ọbara abụọ ahụ dị ụkwụ ma na asị na oke amụsụ nke chọkọchọkata ebe na-achụ ya ekweghị na arụ aja ntu dị na ahụ aja kụpụ oyi isi oke ahụ arịgoro enu ụlọ jewara ndụgbasị na oke amụsụ a enwe aja oke ọ bịazi ọ bụkwa na ihe ụfọdụ ịlụ mmadụ aka ọfọ onye nne m ọfụma ọrụ onye ma ndị anaghị ma mụ na-ezu ori na onye ntọka ọ bụ ọ gbakwara onye na-agba ezigbo mbọ kama na ọ gbago mbọ nke oluhu ya aka oluhu ka onye ọkatọ ya ọ bụgoduru na akpọ sekịta gị pụta na ifiri ezu oke kọwa ihe ọfụma mgbe agba ahụ si na-ekwezu onye chụọ oke ọ gbanaghị ya ọ sị na oke amụsụ o nwere ife achụba n'elu ụwa ogodo oke amụsụ ahụ achụghị ya enwudeghị na-eke enwude n'oyi oge ụfọdụ ahịa na-atọrapụka ihe ime ihe nwa obere chọọ ofu ya ekwuo ihe ekwere ọmme n'ụlọ oyibo amaghọ m ọ ya bịa si na-ezite ya ezite ihe niile ndị a mana oke amụsụ ịchụsie ya ike kpọọ ụmụnna gị onye anyị na-ekpọ oke amụsụ adịghị nọ n'ise chụọ ya egbu di ya oge ụfọdụ a na-ime ihe ọkwụghọ ịtụgharịa aka ịnọ ibie ọnchọfịa ibie ọnchọfịa gha arụ ịgbago Bauchi isi ego gị n'Ọnịcha na agaghị ya ebu na ọncha ebe na-azụ afịa ike isi ego ahụ ịnọ ihe eji nwe ego na Bauchi iwere gbago azarị ihe iji n'ọncha bụrụ obere mmadụ efụta ha azụ ha ilu azarị bụrụ ọgaranya maka ife na ihe ụfọdụ otu ndị n'ebe a si ezo onwe ha adịghị ka ndị Ọnịcha ma na Lagos onye ha che na ọka amụsụ nakwere enwudo n'Ọnịcha ịgbago ebe izoro ezo gbago na nwebere obodo n'ugwu Awụsa nwere na obere obodo na ilu na ezo ilu onye enwudo ọka amụsụ ọ nwụkwe onye na ọnya wee zụọ isi ego mana iwere obere ego ahụ iji wepụta n'Ọnịcha ma mgbata mbọ ihe ọbụla maka na ndị agụ owuru ju n'ebe afọ ọnya bụ na onye chụọ oke ogbodo ha si n'oke amụsụ John Ome onye echelezi izuụka ọzọzi anyị na-ekele ndị niile zitela anyị inu n'izuụka a